Oke obodo bụ Ọka delu nnọọ dịka onye ama ama bụ odogwu bụ Chief Michael Nwankwo Nwafor a na-akpọ ọzọ Enyikwa Ọnwa merụbere mmemme ọgbụgba afọ 95 ya ọda ya bụ mmemme a bụ nke eji ụka inye Chineke nkele wee malite na St. Faith Cathedral Ọka bebe ya bụ onye na-ekwu maka ya na ụmụ ya dị 13 na ụmụ ya na ndị ụmụ ya na ndị niile metara ya nụkọtara iji wee nye Chineke nna ekene maka ọtụtụ ya. Ngozi Obileri wetara anyị akụkọ na okwuchukwu ya na ya bụ ụka nke nwunye onyeisi ụka Anglican na Niger Province Oriakụ Martha Ibezim bịara ka Reverend Udochukwu Okeke onye okwuchukwu ya gbadoro ụkwụ na atụmatụ onye iro dụrụ ndị otu Kraịst ka ha ghara ikwe ka nwachi ọbụbọ merie ha n'agha ka ya bụ ụka gbasara agara n'obi ya bụ nwoke nke na-eme ncheta ọgbụgba afọ ka ndị dịgasị iche iche bụ ndị na-echere ya ezigbo echiche batara ịkwanyere ya ugwu ma nara ngọzi si na ibi ogologo ndụ. N'okwu ha dịgasị iche iche ka nwa nwoke izizi ya bụ ọkaikpe Kingsley Nwafor, ada ya nwaanyị bụ Oriakụ Uju Obu na nwa ya nwoke ọzọ bụ otu onye n'ime ndị ọzọ ka bụ Chief Igwedimma Nwafor, nwa ya nke mbụ bụ Dr. Chioma Ajatọ kelere Chineke maka ogologo ndụ o nyere nna ha ma kpee ekpere ka onye ya ezigbo ahụike. Ya bụ nwoke na-eme ncheta agbamafọ 95 bụ Chief Nwafor kelere ụmụ ya na ndị niile bịara iso ya ṅụrịa ma kpee ekpere ka Chineke nye onye ọbụla bịara ya bụ mmemme ogologo ndụ. Site n'Ọka, abụ m Ngozi Obileri.